Osu n'ala Igbo. Osu bụ otu ihe na-adịghị mma ndị Igbo kwenyere na ya. Nkwenye na osu ajụla ịla maọbụ kwụsị kpamkpam n'ala Igbo n'agbanyeghị okpukperechi nke ụka Kraịst, agụmakwụkwọ, mmepe anya na oke ruru onye. Ịkpa oke a na-enye ndị bụ osu n'ala Igbo dị oke mwute. Nkwenye na osu bụ ihe ndị Igbo kwenyere na ya kamgbe gboo. Abịa n'ihe gbasara osu, e nwere ụdịrị mmadụ abụọ n'ala Igbo: nwadiala na osu. Nwadiala pụtara nwa afọ amụsiri ike. Ha bụ ndị isi. Osu bụ ndị ekwenyere na ha bụ ohu. Ndị nna nna anyị ha n'oge ochie n'ihi amaghị ihe ha kpọrọ ụfọdụ ndị osu, bụ nke pụtara ihe a na-enye arụsị maọbụ ihe a jụrụ ajụ, bụkwa nke gụnyere ụmụ na ụmụ ụmụ ha. A na-akpaso ndị bụ osu agwa dịka ndị na-abụghị mmadụ. A na-emetọ ma na-akpakwa ha oke. A na-eme ka ndị bụ osu na ndị bụ nwadiala ghara ịbịakọ ọnụ. Mgbe ụfọdụ ndị bụ osu na-ebi nso nso n'ebe ihu agbara maọbụ arụsị nọ, mgbe ụfọdụ n'akụkụ ahịa. Anaghị ekwe ka ndị bụ osu na ndị bụ nwadiala gbakọ egwu, rie maọbụ ṅụkọ ọnụ. Anaghị ekwekwa ka ha jikọọ aka ọnụ maọbụ lụọ dịka di na nwunye. Anaghị ekwe ka ndị bụ osu wụọ ọjị n'ọgbakọ. Onye bụ osu anaghị ekpe ekpere maọbụ gaa ọjị n'ọgbakọ obodo, ọbụnadị mgbe nwadiala nọ na ya. E nwere nkwenye na ọ bụrụ na ndị bụ osu ekpe ekpere n'ọgbakọ, ekpere dị otu a ga-ebute ọdachi dị egwu n'ime obodo. N'oge gboo, ụfọdụ ahụhụ ndị bụ osu na-agabiga gụnyere ndị nne na nna inye ụmụ ha ọtapịapịa, mwakpo, ịkụsasị agbamakwụkwọ ha, echi ihe echichi, ịnara ha oke ruru ha n'ike, ịchụla nwunye ha, nakwa ọtụtụ ahụhụ ndị ọzọ. Osu dị ya, ndị osu na-anụ onwe ha. Onye na-abụrụ osu ịnụ osu a na-enebe anya, ọ na adị izi ime accept the family si nụrụ onye a na ọ matara. Osu dị ya. Oge m pụtara ụwa, a matara anyị na-ekwu okwu osu kwuo ohu. Sị m masị na ndị be anyị kwetara fọdụ dịka nwa Chineke nke mụnwa bụ, ekwetagha m na ya nwa. Ekwetara na Chineke kere anyị niile. But like I said, from origin, etu esi ndị anyị na nna anyị si gwa anyị, enwere obodo bụ osu, nwere ndị bụ ohu. But anyị ekwenyere na Chineke ekwesịghị ikwenye na ụmụ ihe ndị a, because na ofu Chineke kere ụwa niile. Anyị ncha bụ ofu n'iru Chineke, ya ka mmụọ ji ya ekwenyewa. Nkwenye na osu ebuterela ọtụtụ ndị ntorobịa obi mgbawa. Ugbu a, ajụjụ wee bụrụ, kedu ihe mere na nkwenye na osu ajụla ịla ọbụladị n'ebe ndị gụrụ akwụkwọ nọ? Na mbe mbụ ka ọ na-eme ijis because of ịfụnanya enwezi within ourselves na ya bụ ihe osu dị ka ihe mere nwezụka n'akụkụ kịta. Ọ dịghị emesi ejis, rọ ndị ya amaghị ihe na-eji emerịtọ na-eji ya sị na onye abụ osu. Nkwenye na osu gbadoro ụkwụ n'okpukperechi na ike dị n'elu. Ndị Igbo bụ ndị kwenyere nke ọma n'okpukperechi. A na-ewe ndị bụ osu dịka ndị na-adịghị ọcha maọbụ ndị anaghị emetụ aka n'ihi na eji ha gọọ mmụọ. Ya mere, nkwenye na osu ga-akwụsị ma ọ bụrụ na ndị Igbo ebido ịhụ onye ọbụla dịka nwadiala. Ndị Igbo kwesịrị ịmata ma ghọta na agbara na mmụọ ihe apịrị apị eji achịkọba obodo, ọkachasị n'oge ụwa na-ebido. Maka ọ dị ugbu a, uwe etoola. Maka mgbe m tolitere, o nwere ndị mma ha bụ osu mgbe ahụ, mana kịta ụka emebisie n'ihe a anaghị emezi ya. So mana ọ bụkwa ma enwere osu, so onye ọbụla pụtasị gị na enwere osu. Mgbe gboo a na-ama osu ntị, so and agbụrụ ọbụla bụ osu, even na be anyị till now, anyị jelu nwaanyị anyị na-ajụ ese ma ndị ọ bụ osu ma ha bụ nwa. So ọ bụrụ osu o ruoro gị, o dipendịrị, o ruoro gị ịlụọ, ọ bụkwa na o ruoro gị, mana enwere osu, enwere nwa mmadụ. Ọ bụrụ na ndị mmadụ enwe nkwenye na-egbeghị ihe dịka agbara na mmụọ, ha agaghị na-ahụ ndị ụfọdụ dịka ndị na-adịghị ọcha. Ọ ga-abụ ihe dị mma ma ndị Igbo kwụsị nkwenye na osu. Ọ ga-abụkwa ihe dị mma ma ọ bụrụ na ewepụrụ mmachi amachiri ndị bụ osu ichi echichi nakwa ịzọ ọkwa. Anyị kwenyere na osu. Onye ọbụla na be anyị na-ebịara abịa otu ọbụla esi bịa,
anyị na-ekwe na anyị nchapụrụ abụgoro ofu. Ọ bụ ihe dị oke mkpa ịmata na onye ọbụla bụ otu n'agbanyeghị okpukperechi, agbụrụ na nkwenye onye dị otu a. Ihe ọzọ dị oke mkpa bụ na ndị Igbo kwesịrị ịhụ ogbe ọhụrụ bụ ebe ndị mmadụ ga-ebi ma mekọrịta banye na alụmdi na nwunye, ọchịchị na ihe ndị ọzọ site n'iwepụ nkewa, ịkpa oke n'ebe onye bụ nwa dị ala na onye bụ osu nọ.